Yes, Chief. Gorilla iga agawazika akwara anya egwu. Gorilla kamamu. Onye nọ n'ime gorilla tachara arụ. Di gorilla. Mama akọkwa n'ọnụ biko. Amamu ono nweghị na arụ. Mama ihe fọ gị na-abụ itizi mmanwụ. Please let's go there biko. Mama jee tipụta egwu mmanwụ. Out for the hustle. Sewa sewa, onye mmadụ obodo ma sewa sewa na n'obi. Ị na-aga-ebisha akala mmadụ ji bi ụwa. Ihe bisha akala aka, ihe bisha akala aka, ihe bisha akala aka, ọyịmọ. Nara ndị nke anyị na-akwa ka ọ bụ ndị mgbogo ndị nke anyị nọ nke ndị ugwu. Oh, all right, no problem. Ọ bụrụ ndị obodo anyị na-agba egbe si gba n'ihu ya enu, mana ọ bụrụ ndị ugwu na-agba onye ọbụla n'ọsọ. Mana gwakwa onye na-agba egbe tinye uche, onye na-agba egbe tinye uche. Ibe jizi onye na-agba egbe tinye uche, maka na anyị jere egwu n'obodo Kaduna
anyị lue ebe anyị na-eti egwu Igbo nwa Morocco wee raba onye na-akpọlụ ụmụ ụgbọ wee bunye jita na-akpụ ya n'enu tintororo ụgbọ na-atọ ụtọ a na-eme ka a na-eme onye polisi wee bunye ụgbọ ya ịma na nke bụ eziokwu ndị polisi nwekwara ụgbọ onye polisi wee bunye ụgbọ ka ọ gbaa ka ibiye tụntarara gbalụ mmadụ debe onye ka ndị isi onye na-agba egbe tinye uche n'ụwa mina ya eviche akala ka eviche Chukwu kelenu kelani kelu nwoke kelu nwanyị okelu nwoke kelu nwanyị nye gbado onye ọbụla akala aka ya akala Chukwu nyelu nwa na ọ bụrụ ya ka o nyelu nna akala Chukwu nyelu nna na ọ bụrụ ya ka o nyelu nwa na ọ bụ onye bụ ụtane n'ụwa osodo akala aka ya ị na ga-evicha akala ka Ada Nnewi na Ada na-edo na nya bụ nwanyị eji ibi ya egwu ibi gaji mane n'ụwa si na Chukwu onwelu ndị nnaba bụ ogbenye ma ba mesilu bụla ọgaranya nwee ndị nnaba bụ ọgaranya ma ba mesilu daa akụ Ada ị na-ese m foto handset ka iji ese m foto mana isesie foto a ị ga-asakwa asa isi na ị ga-asa no ama m na ọma nsa asa n'ọbụ TikTok welulie Ajebe na Swiss aja kena aka ego ndị Igbo aka ego na Swiss ye omelogo n'onu mekene gị n'Igbo nwa Morocco na-akpọ ndị dị mma n'egwu ị na ga-evicha kalaka aka ego mana ọ bụ Chukwu na-eme eze onye chimele eze ọ bụla eze a na-aza eze azọ n'isi ikwelu ugo ga-etu ugo Chukwu kele egbe ekele udene nye ekele ugo mana egbe na-ezu n'ori udene na-eli n'ọbọ mana ọnwụ egburu ugo egbu emezie na nwa ugo gachake ewo isi ka ịgba m aka bịa onye na-agba m aka abịa n'egwu gee ntị ebe ịgba alụmaka abịa na Chukwu Olisa gagba aka ka abịa ijebe ejebe ọbụla ije awele ịnama nama ọbụla ije awele n'ive akụ n'ive nwe so ga na ogologo ndụ na-arụ isi ike Iyevicha kalaka, hey, Iyevicha kalaka, Iyevicha kalaka, Aimo. Now listen. Alugamo Ibo, Mabura kalaka mo, Denazulumavia, Mabura kalaka mo. Embaji wetive guo kanji kuda kalaka anagevisha kalaka evisha mbosi Chukwu kelonye ka Chukwu kele ive ọ ga-abụ
ada na-ese m foto ewekwe n'iwe ka njụ aka ajụjụ nne o nwere onye gị na-eso bịa isi na o nwere onye gị na-eso bịa ije ngwa ebe ọ bụ na o nwere onye gị na-eso bịa na o nwere okwu onye mụ na-eso bịa ya bụ nna m be m ka ibula akpa sochie m azụ mana nchọpụta na o nwere onye gị na-eso bịa mgbe ọnwa ka ị ga-eji wee malụ na mụ na mmadụ usokwu bịa ije onye ọbụla na ọlọwe megbulu n'onwe m ma gụọ agụ wee gbaa agba ọ na-agụ unu na-agba ndị na-abụ ego na-abọ na ndị ntụtụ na-echebe eche onye na-eme ọgọ na egwu m calamity stopper ya bụ na ndozi obodo Naijiria nọ ngị ka ọ na-eche ebe ọ bụ na ịbụ calamity stopper ka ihe ọ gaghị yọ mekwe ndị banditi ka ịkwụsịba n'ọlụ ịkwụsị calamity ị ga-akwụsị ịnwụ banditi n'ụwa si n'aka n'aka adị m onye mmanne n'ụwa ka nna jụ mụ na chi m sobi ụwa mịmalụ onye ya na chi ya ese eje ije na nke ya maka agwa ị na ga-evicha kalaka ihe evicha kalaka ihe evicha kalaka iye visa kalaka aimo ngwani ge visa kalaka ige visa kalaka aimo oku kpọmụ na ngaza come on oku kpọmụ na ngaza onye na-achọ nwa Morocco on gị na kpọm why did you call me no tell me why you called me you called me nwanụ mmadụ ka m hụrụ bịaba na tebụl a ọ sịkwa mmadụ ka eji aka o ji memọnụ ọnọga adịlị gị na mma ewu ya bụ na m ga-esi ofe ọbụ ama m na ọ bụ ka ọ ga-esi dị ma mbula abagana must go nwa bụkwa ome ka nna ya onye na-eme ọgọ ga-adị nwa ga-akpatakwa nnekwu ego
maka na onye nyelu onye ibiye na ibe dị mma si ye daalụọ na ọ ga-adịle gị mma. Thank you. Ifeọma Chukwu na-emelụ gị meela obodo gị yo. Ifeọma Chukwu na-emelụ gị meela obodo gị yo. Chukwu gọzie gị n'ego lọtakwa obodo gị yo. Agbalụ gị Krismasị gbalụ obodo gị yo. Maka na ọ bụrụ ka onye ra na-ede na ọ bụ nke onye na-eme ọ na-ede n'ụwa nke onye na-eme ọ na ndị obodo va amalụ. Ị na-eme mma obodo gị malụ, ị na-eme njọ obodo gị amago. Ịma ma onye na-emela obodo ga-eji ama onye ọ bụ. Ọ na-egosi m ọyị ma egosi dike n'Igbo, ọ na-egosizi m onye mụ na ya na-agbagbala akwụkwọ n'obi Chukwu. Ode ebu chioma na okenga onye ọ ga-adịlị mma ikenga dike n'Igbo. Kedụzi ka isi jete n'Ọka? Ọka echekweli ya ọmụma. Anyị aka ga-ejekwa Ọka. From here to Ọka. Hey. Mana onye bụ nasilu ka eje Ọka na-ebu iwe na-abọ n'obi. Dike onye asịrị ka eje Ọka na-ebu iwe na-abọ n'obi. Obi aṅụrị ya na ụjọ solu udo. Asị na-edu ejebe Ọka onye ọbụla atụwa ụjọ. O nwekwara ike ọ bụrụ na o jere obi aṅụrị, mana nke kasị nke bụ na o nwere ike bụrụ solu udo. Ike n'Igbo na ịgadị mụ na gị na-eje Ọka, mana ọ bụ nke ndị obi aṅụrị. Anyị ga-eji ya ọzọ. Calamity stopper ka m jụrụ ajụjụ, ịkwụsị calamity ị ga-akwụsịkwa banditi? Biko itu stop. Election emegokwa onwe ihe na nye enwego president. Si na election emesigo onwe anyị enwego new president. Ebe bụ n'isi na ị ga-akwụsị nwu banditi. Obodo Nigeria so gị n'azụ. Calamity stopper onye ọma ọ ga-adịle gị mma. Okwu nna m Emeka Morocco nwa mmadụ ka na-ekwu na ọlụ ọma nwere ụgwọ dị mma. Ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma. Ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma. Ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma. Ọlọma nwere ụgwọ ọlụ. Ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma. Come on. Ibi ji bụla aka ego bụ na onye ọ bụ n'ime tụrụ aka ego si ya eje. Aka ego na Switzerland. Aka ego na Swiss n'ibe nyere gị nkete maka Chukwu meligeze na nwa. Aka ego na Swiss onye ọma ọ ga-adịle mma. Aka ego ana m ekwu ijebe ije awele ịnaba iji udo. Ibe emekwene gị na-asị ma ọnwụ egbune. Onye ọma na ọ ga-adịle gị mma. Ndị obodo anyị aka m adịgo ka onye sụrụ akwụ. Aka m
adịgo ka onye sola akwụ ọbụla isi ego n'ọkwa aka ego ebi metụlụ m aka okpogo sochie nya azụ n'olisa ga-emelụ gị ibe dị mma onye nka ji handset n'aka nwanne ebuku handset n'aka mana onye nka ji kamera n'aka ọga anyị ji handset n'aka ya bụ n'unu niile na-esegbodo foto mana unu sesie foto a uga asakwa asa n'ọlụ dị mma nwere ụgbọ ọlụ dị mma ọlụma nwere ụgbọ ọlụ dị mma ọlụ dị mma nwere ụgbọ ọlụ dị mma ọlụọma nwere ụgbọ ọlụ dị mmadụ niile bịara ije na aga m ebele unu ebele unu jebe ejebe ije awele unu naba anaba ije awele onye ọbụla ga-agba nkata ka o wee megide unu Holy Ghost fire back to sender saba ije ano saba ije ayo saba hiya saba ije saba haba ije eyes. MC, isi mụ kwụsị. Agago ndị Igbo niile. Omelogo n'ume kene goni gadonye jigi vedi mi jebe na nikwu di vedi mma. Ọnwa bụ n'ego mancha. Onye chụva gị nya dalu ana n'enu ụwa. Charụ n'ụzọ. Aka ego n'ịga adị. Aka ego na Swiss. Onye ọma eje m ọnụ. Aka ego na Swiss. Oji memo nọ n'ume kene gị. Aka ego nọ n'ịga adị. Aka ego na Swiss. Omogo. Ọ na-adị m mma ma nwa onye Igbo nke jesila obodo oyibo nata Naịjirịa na-enyela obodo aka. O jide onye mmadụ n'elu ụwa nke ọ ga-eli akọkwana ya gitarist. O jide onye mmadụ nke ọ ga-eli akọna ya. Aka ego na Swiss ye. O melara n'ịga dịla anyị n'ụwa ebi metụrụ m aka ibe wee dịlị m mma. Aka ego ọ ga-adịlị gị mma. Aka ego abata ọbata ife adị. Aka ego abata onye ọma n'ịga dị ya. Aka ego abata onye mere ọgọ nnọọ. Aka ego abata na ọ ga-adịlị gị mma. Aka ego n'ịga dị ya. Omela obodo n'ịga dị anyị yo. Aka ego abatago. Ọbata n'obodo adị mma. Aka ego n'Igbo na Swiss onye ọma. Ijebe ejebe ọbụla ibe dị mma. Ịnaba anaba ọbụla ije dị mma. Aka ego n'ịga adị. Aka ego n'ume kene gị yo. Aka ego n'ịga adị. Aka ego abata. Ana m ajụ ajụjụ nwere ibe na-atụ gị egwu. Ọkwa gị kpala ego a lisie nye ike liwu apụ ya anya lie nya ka isi chọọ ene n'anya n'azụ ime ibe ji kwuo ka Chukwu ghara ị na-anya n'azụ mgbe ọ ga-ebunye gị na mbunye. Omogo n'ume kene ego. Aka ego ndị Igbo nnọọ. Omezi obodo
nwere gị nwere ibe dị mma ibe me n'ego ma ncha anwụ abụ n'ego ma ncha ijebe ejebe ije awele ịnaba na bụ ije udo aka ego ebe ịgbalụ m Krismas na aga m ebelu gị ekpele pụrụ iche listen aka ego gee ntị mmanụ onye ka m ga-ebunye ihe gee ntị aga m ebelu gị ekpele pụrụ iche mana tupu mbe nya bụ ekpele ngwa jidegodo amụ gị aka jide amụ gị aka na nchọrọ ka mbelu gị ekpele hola mgbe ijikwu ya ọbụma ekpele na ebelu gị aka ego ibe mere gị n'ibi ije anyụ mamịrị alọtọka n'ibi ije anyụ mamịrị mba egbutekwa n'ibi ije anyụ mamịrị ụta agbata akwa n'ibi ije anyụ mamịrị ma ntu adụta akwa n'ibi ije anyụ mamịrị ajị etochi ikwe n'ibi ije anyụ mamịrị bọmbụ akụta akwa n'ibi ije anyụ mamịrị bandit enweta ekwe n'ibi ije anyụ mamịrị mmiri amakwana n'ibi ije anyụ mamịrị ọka akọkwana n'ibi ije anyụ mamịrị ma onye ọbụla ga-aba nkata ka o wee megide gị o Holy Ghost fire ba frida ndị ọma bụ itenu ayo nwa mmadụ ụka ibe ndị ugwu na-ekwu emeka mmadụ ụka ibe ndị Igbo na-ekwu emeka mmadụ ụka ụbọ Morocco nwa mmadụ onye ukwu eze egwu ebili nwa Morocco if you can remember ụbọchị emepelu nwa Morocco biko ọ bụrụ na Nwachijioke ọgbagotego nwa Morocco